eneni enwe oke ite ọgbanyụ ọkụ. Ọ bụrụ na ị ma na ị na-aya arthritis, na ị na-aya rheumatism, na ị na-aya waist pains, efetu ukwu a na-egbu gị mgbu, joint ọkpa a na-ataba gị atabagzi. Ọ bụrụ na onye nke gị na-aya epide, ya bụ akwụkwụ ihe ọdụdọ, akwụkwụ nọkịta ọ na-adọ nwoke na-adọ nwaanyị, ịma na ihe bụ a disgrace, maọbụ na ị na-aya stroke, maọbụ na inwe stroke for a very long time. Nwanne m jee chọwara m this Paragis plant. I don't know what you are calling it on your dialect. Ndị Igbo na-akpọ ya ijite. Na-aya anya ọfụma afịfịa. Onye ka nsị gị na-eneni enwe oke ite ọgbanyụ ọkụ, ihotalụ nya na mgbọrọgwụ a, maọbụ na iliterụ poison, ya bụ ihe ga-erituralize ya instantly. Ọ bụrụ na ihotelụ m mgbọrọgwụ a na afịfịa ya, ime gịnị? Ịsarụ nya ọfụma, iwelu nnu sarụ nya ọfụma ka aja nwee ike ịpụ ya. Ọ bụrụ na ịsachara nya, ime gịnị? Isiere nya n'ọkụ up to 10 to 15 minutes maximum. Ịhọtue ya. Tupu irie nri ụtụtụ, itekiere nya 1 glass tumbler. Tupu ị na-akpụ ụla, tekikwara nya 1 glass tumbler. Mechitere nya anya up to 1 week